Igbo ekele m Igbo ekele n'ụmụnụ ndị ọma njem ọnụ Igbo ekele n'ụmụnụ ndị ọma ọja ndị Igbo si na ike dị ka echi n'ihi na echi enweghị ọgwụgwụ ndị ọma ọja ndị Igbo abịarụela ma Abia steeti ndị ọma m ebe ka anyị na-eje anyị na-agakwa ọnụ n'uturu ka ga-abụ uturu ka ga n'oge azụta oyimọma Chidimma ezi oyimo ezi oyi na-agbara arọ ọhụrụ Chidimma nwanne m ọja ndị Igbo si na ọ ga-adịrị gị mma ada nwere obiọma nwanne m ada nwere obiọma ọja ndị Igbo si Chukwu gọzie gị dịka ị na-agbara ọrụ ọhụrụ asị m na ị ga-adịrị n'ụmụ ka echi ihe ọma ga-akpọ ọnụ gị iru ọpụpụ na mbata gị ga-abụ ngọzi ụmụnne m ka gabanụ Abia steeti ka gagọrọ ọnụ Chidimma ka gagọrọ ọnụ ya ọfọma maazị Meda ọkwa eziokwu ọkwa nwada Chidimma ga-adịla anyị ka echi nwada Chidimma asị m na ị ga-adịrị n'anyị ka echi Oya buru wale